ụmụnne ekene m unu Igbo anyị abịa Igbo Class World. Biko geenụ ntị n'okwu a ndị nne na nna na ndị chọọ ịnụ di na nwaanyị. Onwe nwanne anyị nwaanyị abịa na-akọrọ m akụkọ a n'anya mmiri wee na-asị m na di na-abọ na-abịali ya, ọ nọrọ onwe ndị di na-abịa akpọrọ ndị di na-abịa, anti mmadụ kpọrọ nwanne nwoke na-abịa ka ọnụ ọnya, nwanne mmadụ akpọrọ na-abịa, fada abụọ. Ọ sị na nke ọzọ dị egwu nya o ji nnukwute ego, ọ dị bastard on nya bụ ihe a na-akpọ donklinyo. O nwere ego, o nwere moto, o nwere ana ebe niile, o nwere ụlọ, mana ọ laikiri ya and o si nke mbụ na ọkatagarụ ọ bụrụ type ya. Then nke ọzọ ọ bụ nwa ogbenye mana agụụ anara agụ ya, o nwere ọrụ aka, ọ na-alụ mekanik nya ọ na-anya motosaịkụl, mana ọ bụ nke ahụ ka ọ like. Ọ sị na nke ahụ bụ ihe machiri ya, nke ahụ machiri ya, obi ya nabatara, mana o nwere ego, mana ọ bụrụ na ọ na-ata aja, o nwere brighter future. So ihe ndị nne na nna ya na-emezi bụ fana afọsụzi anya nụọ nke a ji ego, ya nụọ nke a ji ego, na ọ bụ ihe ha ga-eri, si nye ekwene ka ihe ha ga-eri gbanarịfa, si na ihe ha ga-eri gbanarịfa na fa ga-ata ya afụfụ na afọsụ ya, and ndị a ekwe na-egive up. Fana na-abịa ka a ga-asị na ọ bụ si ya bụ sọsọ nwaanyị nọ n'elu ụwa, and okwere ekweteva by men looking, okwere ekweteva. Ọ na-abụ fabia ọgbaba baa azụ ụlọ, gbaba ime ọfịa, ọ narachi iji anya fụfa, and that red flag ọ na-egosifa ekwenufa akwụsị. Fa kwesịrị ịkwụsị mana fa ikwere akwụsị. Fa bịaba fa ego nta go imu gochiche ihe niile na-asụ na befa, na-enye mama fa bribe, na-ebunye mama fa ihe niile enu na ana niile. Mama fa ebulu na-ebubu ụlọ, na-eli, na-aṅụ, na-ayọ nwa ya, na-abazili ya mba, na-ịmago kind of threat nọ, na-emekpezi arụ, na-asọfọketi nwanne anyị nwaanyị a na-akwa na-emezi. Ọ sị na nke ọzọ ahụ enwere ego, ọ na-abịakwukwe ndị na-abịa, ndị a na-abịa, ọ bịakwa ozugbo ọ ga-abịa buru motosaịkụl bịa suo bụ kwụsị bataba, maka na ọ na-abịa ka ọnụ anụ, ọ nara atụ egwu. Ọ bụ nwanne ya nwaanyị du ya abịa si na ọ bụ ezigbo mmadụ, si bịa ka anụba. Ọ bịakwara n'ọnụrụ ahụ bụ motosaịkụl, ọ gbapụta ọmakụ ọnya kpọrọ ya kpọ aga. Ọ sị na onye na-emekwa ihe a bụ mama ya. Papa ya anaghị ekwu okwu, papa ya agbachi nkịtị, papa kwuo n'okwu, papa ekwere ekwu okwu. So kedu ihe papa na-aghọrọ aghụghọ ka o nwere ọnụ okwu? Mụnwa amara ajụgo m ya nsị ya, papa gị ga-ekwu ihe ga-eme and gị nwee choose go choice gị. Ndị be anyị, kedu ihe unu fụ kwuo n'ihe a? Ọnya jebe nke nwere ego ka ọnya jebe nke bụ uche, ka ọ papa fa kwuo okwu ka ọ mama farapụ ka o ji. Ndị be anyị nye fa ndụmọdụ, maka na onye amara ukwu amara ibe ezie. O nwere ka ọ dị na mmadụ ya laikiri ya na-afọsụ ya, ka na-afọsụ kịta force marriage n'elu kịta. Onye ọbụla ga-epikiri n'obi, ọ bụ mama fa ka a ga-anụ ka ọ bụ nwaada anyị ka a ga-anụ. Ọ bụ onye a ga-anụ ga-eje mara nke dị ya mma, na ọ bụ ya ga-agbanya bushu, nyanwa ga-alalụ ụla n'ime abalị, nyanwa ka ha ga-edina, nya ka ihe ga-afịọ n'isi, nya ga-adụ hapi. Ọ bụ na mama mmadụ ya mara ma nwa ya ọ dị hapi ma ọ dụrọ hapi, ma ọ chọọ hapines nke nyanwa. Ọ pụtara na mama ya dị selfish ka a ga-asị na ọgịnị? Ana m echekwa na mama ya dị selfish. Ọ bụ ihe m na-eche kịta n'ime uche m. So ndị be anyị, kedu ihe unu kwuru? Duonu nwaanyị a na-eme ihe a ndụmọdụ, dukwuo nwoke ya mee ka nwoke bi n'ụlọ mụrụ ụmụaka, ihe niile a na-afịọ ọgbachi nkịtị. A sịrị na ọ gbalụ nkịtị kwere ekwe ka ọ gbalụ nkịtị dị aghụghọ. So onye adịla na-aghọzi ụmụ aghụghọ a, ya kwupụ eziokwu, kwuo nwatakịrị chuzuru onye dị ya mma. Ọ bụrụ eweta mmadụ afọ sụọ mmadụ ọnụ mmadụ, o kwesịrị ka ọ na-eme. Ndị be anyị, o kwesịrị ka ọ na-eme, o kwesịrị ya bụ onye nwere ntị ya nụrụ. Biko ka anyị ghara ịbụ ndị nne na nna na-eme oke ntafe n'ihe ụmụaka anyị. Ọ bụ ya nwe mụcha gị, o togokwe na ọmagolo ihe arafu ya ka o chuzukwe na ọgazieli ike na-echukwu ọ gazili. Ị ga-esokwe na-asọpọtụ ya na-asọpọtụ ya. Ọ bụ nwa gị, ị ga na-asọpọtụ ya. Ka emesịa na ndewo.